Hello and welcome to Nwada Igbo tutorial. Today, tata, anyị na-aga ịmụ Igbo alphabet letters Kp, Kw, L, M, N. Ngwa, ka anyị bido. Letter KP sounds Kp and has no English equivalent. Kpakpando, kpakpando. Ahụrụ m kpakpando. Letter KW sounds kwe, as in queen. Kwụsị, kwụsị, kwụsị ebe a. Letter L sounds L, as in look. Lee, lee, lee m anya. Letter M sounds M, as in Mary. Mmiri, mmiri. Ana m aṅụ mmiri. Letter N sounds N, as in nose. Nne, nne, nne m mara mma. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ tata. Biko, continue to learn Igbo to stay connected to your roots. Maka na Igbo amaka. Ka ọ dị oge ọzọ. Biko, like, share and comment and reach out if you have any questions. Thank